ejiri pressure wee nụọ di because amami ọzọ m ga-akpọ onye bụ anaghị anọ na di na ọ bụ na ọ bụrụ pressure because ọ bụ na onye ịchọ ka gị na ya nọrọ na that marriage ịma mbabụ that marriage initially ọ na uche gị anaghị adị onwe ihe ọ ga-abụ asịkwa na alị gị jee nụọ di ọgba gị n'uche ọ dị ka ị na-anwụ ya nwa mamịrị na-anwụ ya nwoke na-agba ya agba mgbe ị eji enwetazi onwe gị in 2 years or in 3 years ị na-emewa nwa mmadụ obi like aghọtara m ịkpa ụmụ ọkwa mbọsị ka anyị kparụ nkata maka ụmụ nwoke a na-asị gị na ọ chọghị ịnụ nwaanyị na ọ chọrọ baby mama. Kedu ka nwoke ga-esi nwee ego ispendi ego n'isi baby mama mana o nweghị ozi ego ispendi na marriage because echere m na nke marriage a na-aka esave ego karịa baby mama ka ị ga na-akwụ ụgwọ ụlọ ibinye ya ị ga-rentere n'ụlọ baby mama ukwu ị ga-rentere ya ụlọ na-akwụ ụgwọ isie nni be gị osie nni bịa gịnwa ga na-eweta ego nri gịnwa ga na-eweta ego ụlọ ị ga na-akwụ school fees nwa ị ga na-ego diapers ị ga na-akwụ milk ị ga na-ego akwa 2 different places ọkadị economizing ka ị n'ofu ebe like unu na-abụ ebiri n'ofu ụlọ because aghọtara m ọ igosi gị how bad ọ dị maka adị m sure na onweghị onye ji akpata atụfu abụọ ganyara kedu nke bụ na ụmụ nwaanyị kedu ife a ga-eme unu ọsọ ego ma ị ga-eji ebanye na marriage ịma na ịma nọ na ya for long ebe a bụrụ na America si na ịbanye in the next 4 years or 5 years divorce ya onye gị property ya niile oke ya 50-50 sometimes ike ka iwi na ike ka iwi ebe a nọ ịdịrọdị guaranteed and especially because of ebe anyị bụ ndị Igbo ọ na-afịa arụ ụdị ihe anyị jee kọt iwu inye ya so asị m ka njọ kedu ife a ga-eme ụmụ nwaanyị a ga-ahapụziri unu ime ego njeze emebe ego n'isi ụmụ nwoke that way mgbe by the time you spend ego n'isi nwoke what ihe o mean by ije di na nwunye ịnọrọ ofu ebe because ọ dị ka onye anwa bụzi the best thing because aghọtara m ife na-eme kịta nwee a na-awa na-ekwu ọzọ a na-apụta a na-eme ka ama na ya emeda ọkụ somebody somewhere akwalụ ọbụghọkwa na fuel ka ọ ya akwa na ọkwalụ gasolin gbam n'ime dị ọkụ o nwurukwa ebidokwa ebe a kwụsị asị m ka njụọ biko kedu ife a ga-eme unu bụ ụmụ nwaanyị at this point adịrọ m sure no achọghị m blame nwaanyị mana adịrọ m sure no totally fault ụmụ nwoke yes ama m na ụmụ nwoke ya ha pụta ha ewere ego mago chụọ nwaanyị na nwaanyị like of course before if nwoke si spend n'isi nwaanyị hey ọ like nwaanyị ahụ men na-spend n'isi onye ha value yes so ọ bụ na ebe ị nọ na nwoke dị spend on you malụ na o nwere onye ọ na-spend on secondly ọ bụrụ na nwoke adịghị ege gị ntị gị na ya na-emekọ ihe na relationship iche na ịba na marriage na ọ ga-ebido gere gị ntị my dear dị ịkpọchi ntị ga-erezi to power 2 na ịba na marriage so anything ifu na relationship ma na ịbanye na marriage mgbe ahụ na-aba ekego onwe na agbụ with ring ke onwe na agbụ with vow mgbe ahụ niile ga-relax zin onye ọbụla na-anyụzi ibi ya si n'isi because abụ na ị na-achọ ịnụ di gị na nwoke na-emekọ ihe unu adịghị plan unu adịghị akpa nkata no purpose no future no vision no mission nothing unu adịghị akpa business ije ọrụ nwoke adịghị asị gị nekwa ọrụ gị ka ọ dị na ihe ị ga-eme ka ị wee dị mma nke nwaanyị adịghị atụghịkwalụ gị ọnụ business gị a nke gị na Mr. Onyeka kpa na ife ị ga-eme imegokwa feasibility study nka unu adịghị akpa nkata no business plans no future plans no vision no mission no purpose nothing unu adịghị rub minds together unu eje nụọ di mba silent treatment ka bụ no ọ ka na-amụ ọrụ compared to ihe ị ga-afụ because aghọtara m kedu ihe gị na nwoke gị na ya choice plan the future ka ihe unu na-akpa na ọ bụ na unu adịghị akpa all these things ịbịa isieli ya n'orie unu enene fim pịa fon because these days ọ bụ na apịrọ fon ma na-ebidobe no nothing nwere ife unu na-akpọ nwere ife unu na-eme nwere ihe nothing nwere anything
growth. Onwere anything ịmago na-eto mmadụ whether na business or psychologically or emotionally, because ị na-eto eto everyday ị na-eto eto, itoho na brain, ito na your mind, itoho na your mind, ito na your business. So kedu ka isi eto ọ bụ na onye gị na ya nọ, onye gị na ya kwesịrị na plan those things adịghị eme ya? Ibu iti ijechọla iti ekwukwere m ya sị onye ahụ na anụwa onye dị ka ya ọ ịma ka ede je chọwa ka ede na asị na ka ọ dị ka ọ dị kpọsa ka ọ dị ka ọ dị igolu. Ịma nnọọ ka ede, biko ka m na-ayọ gị jee chọrọ onye ahụ, aje na-akpọta nwa mmadụ tabi ya afụfụ. Gị bụ nwaanyị ịma na onye a kịta anụ a o nwere ego of fine boy, mana ịma na o nwere anything ị na-again, o nwere anything like apart from the ego, o nwere anything ị na-again. Ijisi ike baa na the marriage, ijisikwa ike baa na the marriage o. Mana ife rush ị ga-eji were rush apụta na the marriage, ọ ga-adị gị egwu. Ya say ya but I thought I take your time. You take which time? You take your time, but you dey take the time doing nothing. You just were a busy bee doing nothing. You know na the relationship no. At the end of the day, nwoke pụtazi ọ bụ na ọ dịrọzi, because ịnụ ọ dị now a lot of things a ga-cut ya off. Ụmụ nwoke ka nwee nkwụgharị na marriage karịa na relationship. Ụmụ nwoke ka nwee nkwụgharị mgbe nke ya ama na ifuze ya ọ na-apụ status gị na isi eju, ị na-ajụzi ya na isi ejuru mgbe ọ dị single. Isi ya ma nju mgbe ọ dị single, nwere ife na-eche ọmụbe nwa ọnụbe gị kịta, ọ na-abata ihe ọ na-eche oriche nri taa ego ole ka ọ ga-enye gị echi, nwa a ka ya eme nka. So tendency nwoke ịpụje chill out dị higher than nke nwaanyị. Ụmụ nwaanyị eme nwa ọnwa gịzi ịnọrọ n'ụlọ, ịmago ịma nchọzi ka afụ gị na street mgbe niile, a na-afụ gị n'ụzọ, nwaanyị anụ ọnụgokwe dị mgbe niile ọ na-akwa. O nwere ịmago due to the society anyị nọ na onwe ka esi afụ ụmụ nwaanyị adọnya ka anyị ji ndị Igbo anyị kacha akwụrụ onwe anyị ugwu na-abịa n'ụdị ya. So ọman change m. So the issue is that anything ifu na relationship, mara amalụ na ị ga-afụ ya times. So ọ bụ na nwoke a dị caring na relationship, ịbanye na the marriage ọ ga-adị caring times 2. So anything ifu ọkụ na-ama, because amarọ m ihe mere nwaanyị eji anọzi. Ị ga-anọ nwaanyị n'ụdị 2 years agbapụgo, 3 years 4 years, unu na-abụ you people ka unu ama stand muzi each other. Ị na-afụ onwe gị ọ dịka onye a bụ devil. Onye nke enyi m nwaanyị di ya na-akpụ ya mgbe anyị nwere coronavirus, di ya na-akpụ ya coronavirus. How onye gị na ya onye si I love you ọ na-afịọ you and I, ọ kpọrọ ume unu Chidimma na Miss Flavor na mgbe ahụ ọ na-afịọ you and I ọ na-afịọ abanyezi na marriage na wonderzi kedu ka o si mee. Otu o si mee bụ na unu atụkwu ha na rub all minds together. Unu ene ha anya in the next 5 years this relationship anyị banye marriage, kedu ebe ọ ga-anọ, kedu ihe anyị ga na-eme then. Icheke ha onye anụ a that thing imejọ in ọ makwa maka ya, kedu ọ ga-etinye nwuru gị 1 pence ka 2 chili, kedu ife ọ ya woo mee kịta anụ ọ help gị, kedu ihe ọ ga-eme nwuru gị. Gị nwa bụ nke nwoke icheke ekwe na nke nwaanyị oke onye a oke psychologically na ọnọdụ business wise ọmụ ya, ọ bụgodị na ị na-arụ ọrụ oyibo ọma 1 or 2 things. Unu enwe ha plans, ihe unu na plan wee mee wedding. So si na plan zi ọfụma kịta ahụ ime trad na ime wedding. Sosi akụnna eji sizi ike a plan kwa na alị case closed, dream wedding. Ndị ashebi ruo 12 nke ndị ashebi a na-atọ bụ ọchị, because ndị ashebi mechara gị ashebi anyị bịa rie rice na some of you bụ ndị ọgụ na-ebido. Ọkpọnwe onye nke bọsị akpọ m sị m na di ya nụrụ ọgụ na hotel room ha maka na ọ jụrụ isozi ya wee pụ after party. Anti mana mgbe nwoke kpọọ gị mgbe unu na-edeti ọkwa ọkpọọ gị ebe 11 ịmapụta, ọkpọọ gị ebe 10 ịmapụta, ịnụzie ya na ịchọzi m for your white wedding, ọ ga-ama ọ ga-ekpuwa gị ntị. Mana ịma na ya dị promote violence ebe nọ na ịmago these things all the funny. And ihe ji edere bụ funny because anyị ji anya anyị na-abụ anyị abụọzi ụmụazị, anyị bụcha adult. Anyị ji anya anyị na-abụ wee fụcha all these things wee banye na ya. Ị na-afụ the red flags
flying red flags like ọ na-efe efe, ọ bụrụ nke amado na wọm nke fry. Onwe nke ọ ya wepụta na isi okenye ị ga-edi this the man egosigo gị. Sometimes ọ na-adịkwanụ mma gị na mmadụ na-emekọ ya, o nwere certain things kwesịrị ime ka ị maa limit ya, then ị malụ nọ ife ị ga-emenwu ka ọ na ọ bụrụ ife ị ga-eme, because ihe ọ ga-abụ anụcha nwaanyị nọrọ amarọkwa m, ọ bụrụkwa mmadụ niile ka ọ na-abụ fọtụ nke nwaanyị, mana den gị nwebụkwanụ nwaanyị ma nwoke ị na-aplan ịnụọ nwaanyị echi niile ka the marriage gbasaa. Adịrọ m sure na onwe na-eme that kind of plan. Adịrọ m sure na nwere onye nwe that kind of plan in place anywhere n'ụwa n'ịnụ ọdịna. Okay, except ndị ọcha, of course, ịma na ndị ọcha bụ na nke ha bụ inweghị ego already. Mana anyị na-ekwu na anaba anyị na Igbo, na ana Igbo now, adịrọ m sure na o nwere onye ọ ga-abụ ọnụọ nwaanyị ma ọ nụọ di na plan ya bụ in the next 2-3 years ka apụta na the marriage agbasa, then ụmụazị nwere ike ịdịkwa involved. Apụtazi asị na azụ ha ụmụazị ọfụma. Ka ka anyị esi zụọ ụmụazị ọfụma ebe 2 heads which are supposed to be better than one separate? Ọ bụzi na nwunye gị bụ ajọ mmadụ, o were gị na-agwa ụmụazị okwu, ụmụazị ama na-afụzi anything good na ebe nke nwoke nọ. Ọ bụ na nke nwoke bụ onye isi adịrọ ma nwoke ọkpọbata ofu nwaanyị, maka ụmụ nwoke kacha emove on ọsịsọ. Ụmụ nwoke kacha emove on, akpọbata ofu nwaanyị isi adịrọ ma emegbuwe nwa gị ike agwakwụzi ụmụ gị something bad about you. Ọ ka mma otu ahụ? Ọ dị mma? M ya akọwalụ m maka na mụ aghọtazi ihe na-eme, kedu ife na-eme, kọwalụnụ m. M ga-emepe phone line kịta ka ụmụ gwakwa m anyị hapụziala ụmụ nwaanyị ka ha mebe ego n'isi ụmụ nwoke. Ọ dị possible? Because otu ụmụ nwaanyị nidiri ime ya ka ha fụ ihe ụmụ nwoke na-aga through, so that emesịa ọ bụrụ about ama ninja ma queen o kwesịrị treat na swan. Ị bụrụ queen ị kwesịrị choose your king, so stress n'ime otu ahụ o kwesịghị stress, get stress na ya like that. Yes, ntị na mbụ a queen, nothing ihe befit m bụ a king. So that's nice and beautiful experience ịchọ ka nke nwoke na-enye gị, kwesịkwara inye nke nwaanyị. Simple, ọ dị ya simple as that. Mana ị bụrụ na anyhow person, tọọ nke gị ka mma. At least anyhow person ọ ga-eme gị ka ya ka njesi onye ọ na-alụrụ ibi ahụ. Ọ bụ na ị dị wicked, jee nụrụ onye dị wicked. Ọ bụ na ị wee kind person, chọọ onye dị kind. Ị ga-afụgodo straight ife onye dị wicked na onye dị kind, ị ga-ama. Onye ka eji asị ọ na-adị mma. These days are gone mgbe nwoke ya just nọ pụta jee kuchalụ nwaanyị si na ọ na-anụ. Mba, these days a na-enwe courtship, a na-enwe dating period, a na-enwe courting period. Those period ị ga-eji check things are happening. O nwere story nnụ tata anụ a di na nwunye, the man anụghị for how many years, ha nwere nwa 18 years or something. Nwa ha dị 18. So igosi gị na the marriage abụrụ the man gbuo nwunye ya, mụrụ m nwaanyị. Maka ịma na nwoke before nwoke eme ụdị ihe ahụ, ọnya bụ na nke nwaanyị agbago n'ilo. Ọ dị nlite, mana ụmụ nwoke ịma na ogbu mmadụ ekwe ka mma ụga ya n'azụ. Ijikwa nwoke a kịta adị m sure na ọ dịrọkwa faithful. Mana ịmago na ụmụ nwoke otu ha si adị, mụ akpọ ya selfish act, because ka mmadụ ga-esi wee mee gị ofu ihe ị na-eme ya wutebe gị. So onye nke ị na-eme ya bụrụ na mmadụ awatara ya na nkụ, atụda ya na ọ bụrụ otu esi mụ gị ka esi mụ ya. So ihe m na-ekwu n'ụbọchị nke taa bụ ka a hapụziala ụmụ nwaanyị ime ego ka ha ghọta ka o si adị. A na-afịara ifu nwoke si na ọchọ ọzọ marriage. Nwoke ọbụla mepere ọnụ ya si na ọchọ ọzọ marriage, ma na ọ try go to work out that marriage. Yes, ọ na-afịara ifu nwoke. Ọ 1%. 1% ka ị ga-afụ ifu nwoke pụta ọchọ dị work ya out, ọchọ ọzọ ya. Ọ na-afịa arụ. Mana kwa ife ụmụ nwaanyị, enwekwe ndị na-work, ndị na-atry, yes, enwe couples mana ha nwee issue, and ha na-abụ na-atry kwa ka ha mee something ka ha ma na ya na cheta azụ, ka a ga-esi pacify the issue, ka a ga-esi soft no the ground, ka o wee nwee soft landing, ịmago ka ihe niile na-achị back to normal. Pụta ụmụkwụ ndị bụ isi ekwe ọnwụ, ha achọghịkwa ịma, ha achọghị ịnụ, aghọtara m agenda ha wee bawa marriage. Ọ ha nwaka iji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Ka a hapụziara ụmụ nwaanyị
ka ha jee na-eme small something n'isi ụmụ nwoke. Ka anyị jebezie ka anyị jekwu mewezie ego dị anyị, maka na ọ ya aka mma like that. Ya taa ka anyị ma na unu ya na-anọ be di unu. Nwoke ahụ efosi anyị du ọ bụrụ after 5 years 10 years esi na ịchọ ọzọ. Ama m ndị nọ na marriage 50 years. Akwa anyị nwere honorable, anyị nwee eze nwata from Topland. I nwere a lot of them. Ha ka nọ with nwunye ha na-agwa gị na 30 something years and ha ka nọkwa dịkwa oke and otu ha si eme mgbe izu. Kedu ife na-eme ndị Gen Z kịta, ndị Gen Z marriages a unu aka na achụ na-atọkwa m because ama m ihe amadị m ihe ụmụ unu ga-awụcha. Maka na ọ bụ na mma enwe ike one day anyị ekwuo ya because divided home onweghị uru dị na divided home. Ọ na-aka mma ịchọ ịnụ di ma ịchọ ịnụ nwaanyị arọshina ịtọ ntị n'ala tọọ anya gị n'ala. Ụmụ nwaanyị Chukwu o nwere gift Chukwu nyere unu mana unu adịghị alaiki iyuzi. Kpọọ m na 07060485853 07060485853. Cheta na anyị nọ na YouTube. Okay, ọ bụrụ cheta agwaburu onwe na anyị nọ na YouTube. Ịchọ ịfụ anyị live mara ihe anyị na-eme otu anyị si eme ebe a, just gaa na YouTube gị pịa aka na the search button, pinye Volt FM Odenigbo, oge buga gị straight to our page. Just imetụkwana aka na DP ebe a na-acha red, ị ga-enweta anyị live and direct. Hello, good evening. Arụ dịkwa ka eke ime. Nnaemeka nnọọ daalụ. Hey. Yes, ọ dị. As daalụ. Nsogbu dị. Daalụ sọ. Anyị ga na-ekwu n'okwu ka ife anyị ga-emekwa. Anyị na-ekpe nnọọ because ọ bụ na ikwu okwu ịmago ịma na-eje church every Sunday because anyị ma na every day a ga na-enwe ofu onye si na ga na-repent. Repentance adịrị easy. Ime the right thing adịrị easy at all. Ime the right thing adịrị easy. Onwe dị shortcut ime right thing. Onye ka o ji wee fịa ahụ.
so ya mere every day ga na-ekwu okwu ebe a ka anyị malụ nọ ya. Hello. Keke ime, good evening. Honorable Ndubisi, no. Na niile. Imane Dalo. Dalo. Bless you, Honorable. Okay, Honorable na ya bụ courtship n'ebe nke ọ na-awụ mmeche love unu na echezozie na-ekwesị idowezi nke anyị eme na marriage na onye na-emebisi ihe eziokwu na-elekwu nshi eme. Okay, all right. 07060485853 cheta na anyị nọ live na YouTube. Ịgakwa na YouTube gị mepee ya pịa Vote FM Odenigbo. Okay, take it directly to ebe anyị nọ na YouTube. Hello. Keke ime. Good evening. Kekwan. Oh, try ya ka ịkpọghachi m azụ 07060485853. Hello. Good evening. Keke ime. Afa gị na ebe isi akpọ m. Daalụ. Ọ dị eme ọfụma ka ihe mini by ọ dị eme ọfụma. Biko kpọnarị ya parents ya ka eje zụọ ya na ọkafọ. Simple. Daalụ. All right. Ka anyị gatụ n'obere break nnachieta azụ. Ka anyị bidokwa ebe anyị kwụsị maka calls anyị na ndị otu ya ma contribution anyị. Agakwana ebe ọbụla cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazọ ị na-egekwa Odenigbo. Na-anachieta azụ.
So kedu ihe mere nwaanyị ga-eji be hafụ na-adị obedient to nwoke chọọ ịnụ gị? In fact, ka ihe mere nwaanyị ama nji dị obedient to nwoke ọbụla ọ bụrụ just onye chọọ ịnụ gị? Something is wrong, you understand? So I don't understand why ama nji dị obedient. Anybody na-adịrị obedient, just send ya back to the parents. Ihe na-eme ya si from grassroots, usoro gị n'aka, nwere onye osi n'aka. I just feel na enwe ebe mmadụ kwesịrị ịdị stubborn, mana ọ bụrụ to people that you love or you claim to love. ị kwesịrị ịdị obedient as nwanyị, this submissive, nwekwa no understanding, maka na if not, that marriage is not going to last. Except na gị na-efeed square nke nwoke ọ na-edi, but so long as na ọnyanwa bụ the man, nwoke bụ nwoke mara ihe ọ na-eme, whether na onye na-efeed gị or gị na-efeed ya, ọ kwesịrị ịdị ime gị allow ka ị disobey ya, ịdị disrespectful. No, nah, you people can talk it out. Imago na ọ bụ na onwe ihe ịchọ ime, ọ sị gị eme ya, kpaa nkata, reason with him, talk sense into him, ọ ga-aghọta. He would definitely understand it. It's not rocket science, or just otu isi kọwalụ mmadụ ihe, mee ya kọwalụ mmadụ ihe, mago mee ka ọ ghọta, mee ka o mee understand ihe ị na-ekwu. I think that's how it works. Open no ha agree, don't just leave it dead, the idea. Yeah. So I'm going back on air, guys. I'm guys see me. Anachetego maazụ na odenigbo ndewo. I just got zochalu obere afia ka ime ihe anyị kwesịrị ime. Maka mụ eme imago ka o si adị, ka abụrụ ife niile ka mmadụ na-ekwucha, but ọ bụ na ịma ife a na-alụ, ikwesị ịma ife na-akọ. Nnọọ, anyị na-achetago azụ na Volt 104.3 FM. Ajụjụ na-ajụ tupu anyị aga break ahụ bụ otu ụmụ nwaanyị si emezi kịta na marriage. Ọkwa onye nke kpọọ m kịta sị na nwaanyị dị disrespectful. Achọghị m ịnụcha ihe ọ na-ekwu, because kedu ihe mere nwaanyị ga-eji dị disrespectful? Onwe ihe bụ na nwaanyị na stand her feet or na stand her ground or na all the confidence and all, mana disobedience and disrespect na is a no. Onye ọbụla dị disobedient, parents ya nọrọ ndụ dunarị ya, parents ya, uncles ya nọrọ ya dunarị ya, ha ji ezụtọpụ nwa ha. Ọ dị very simple. Ọ bụrụ asụ nwoke na isi gị, ị na-achọ ka ị ga-esi wee make ends meet, otu ị ga-esi wee your family, your business, ife niile kwesịrị na-aga forward for you. Ebe azụwagodoro mmadụ nwa naanị ya bigo for how many years? Kedu ife ọ dị gị ka ị ga-emere ya na marriage ahụ ekwesịrị ime na childhood or when she was growing up emebe? Try why at your own risk. Ike ka ọ dabara gị, ike ka ọ dabara gị, but it's safer ime ka the parents malụ na nwa ha na ọka fọcha. Ọ bụ na ọ maghị esi nri, dunakwuori ya mme ya ji esi mụta ka esi esi nri. Nwoke na-esi, nwaanyị na-esi, nwere onye edowere isi n'iche, but at least ọ na-adị mma ịmacha all these things ka ọ ga-abụ onwe ka o si wee pụta onye nke a anọrọ in place of this person. Ọ dị simple. Anyway, ka anyị gaa na phone line ka ịgwa m ọ sị hapụzialụ ụmụ nwaanyị ime ego, ka ha ghọta that na marriage bụ a serious business or a life commitment. In fact, I'm not prefer ụmụ nwaanyị dị single, mere onwe gị ihe niile ị chọrọ eme while you are single, kama ị ga-aba na be nwoke gị na-enye mmadụ hypertension, fe mara cardiac arrest, eme nwoke mmadụ ma high BP atụọ ya. Kedu ihe mere ị ga-eju nọ? Kedu the essence? Ọ bụ na ị chọrọ ịmụ nwa na ị chọghị ịnụ di, ị na ha agwa nke nwoke, kama a ga-emecha expenses niile eme na marriage, mana trad, mana white, ife niile mgbagharị na ịmago ma ndị azọrọ, because a na-eme wedding like this, onwe ndị gị na ha ga-esochi okwu that period. Why I eju gacha through all those things? Ịpụta iman reapzi the fruit of your labor na the marriage. Enjoyment a na-asọ dị unu nsọ ka njikwa enjoyment. Okay, so ihe anyị na-ekwu bụ ọka mma na ahapụrụ ụmụ nwaanyị ime ego, ka ha mebezie ego n'isi ụmụ nwoke, ka ha taba afọ ụmụ nwoke na-ata, ka ha maa ka o si adị, ka ha fụkene nnọọ na ọ dịghị izi, onweghị nwoke ọ dịrị izi ya taa. Mana due to otu Chukwu si wee mịa, I ga-endrịrị up with somebody.
anyị kwesịrị inwe a companion. That companionship dị very important. Inwe ike ma nghọta ya mgbe ị ka dị younger ọ ịkaba nka. That's why inwe a lot of people nwunye ha nwụọ before ị mara ya ha esorukwuo ya nwụọ because onye a bụ onye ha mago all their life. So kedu ka ha na onye amansi wee nọkwa for the next few years or the next years onye a ga-anọ on earth. So ọ na-afịa arụ mụnwa aghọtaghị ya. Kedu ihe ime ị ga-eji ebanye na marriage? Anyị kwubugo topic a. So ihe nji wee bịa maka ya tata bụ ọ si hapụziara ụmụ nwaanyị ka ha mebe ego. Ha jeze kwụwazie groom price. Ha kwụbazie groom price ka ha ghọta the essence of ife a na-afịa emefu. Ka anyị mara na nwoke hafia with expenses niile na afụ niile ma adị m sure ụmụ ụfọdụ na-eme hard to get. Ịtacha nwoke afụ during the process of trying to get you. Then ịpụtazie ịma nkwe nwoke mmadụ ṅụọ mmiri tọgbọ iko na biya. Kpọọ m na 0706 048 5853 0706 048 5853. Hello. Good evening. Ka afa gị na ebe isi akpọ m? Favor no. Gaa n'iru. Daalụ. Ọ bụ ọkwa. Ke maka iyo. And it comfortable with that. Gị nwa onwe gị mgbe ọ gwa gị that kind thing, it comfortable with it. That can ebido. Hey.
Mm. Mm. Ọ ka m ji esi ka akwụwazie bride ụmụ nwaanyị kwụwazie bride price ka onye ahụ na-afụzi opposite onye nke ọzọ. Ihe ọ na-agwa gị. Hmm. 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 O nwere time o kwesịrị, yes, o nwere time o kwesịrị iru all those calls, business calls end ya. Before ọ nụọ gị mavụrụ na ụmụ nwaanyị na-akpụ ya na phone too much, ọ na ọ na-eme ihe nwaanyị too much. Hmm. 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 Daalụ o. Daalụ. Hmm. Okay, and enwere ụdị akụkọ ya bụ nnu like this adị m like ya. Hey. Hmm. Okay, so ọ ihe a mere o ji wee pụtazi efu ụmụ nwaanyị ha na-agbasi mbọ ike nwee ego. Ọ bụrụ na ị na-ege m ntị kịta, imagine na this lady bụ your sister wee na-aga through this thing, and nke ka njọ na parents ekwesịghị ịkwụdori ya na si ya dibe. Ịmara mbọsị ebunatalụ mmadụ na body bag ka a ga-eji wee maa na okwu dị very serious yọta, because ọ bụrụ na nwoke adịghị eti gị ihe mana psychologically ọ na-emegbu gị, ọ na-egbu mmadụ. Ka bụ trauma. O nwere ike nwoke na-abata obi amapụ gị, ọ na-abata mbọsị ọ na gị na-ese ha okwu ime n'afa nna si thank God, bọsị ọ na itetela ụra ọ bụ na obugo gị ụzọ jee ọrụ kwa abụọ ikuda nna kedu ụdị ihe a bụzi. Be gị kwesịrị ịbụ your safe heaven, not ebe ọ ya wee nọrọ obi a na-amapụ gị na-atụ ịkakwụzi trọst ndị nọ n'ilo karịa ndị nọ n'ụlọ. Ọ dị situation ka ọ ya ụmụ nwaanyị jee hustle ha ejisi ike mee ka ego bifo mara ya hapụ gị na marriage. Ọkwa ekwuru m ya sị na o nwere ụmụ nwaanyị ụfọdụ bụ na ha nọrọ na this case of no ha nwa bụ the reason why marriage ji separate. If this is true na nke nwaanyị na-abụ omekwanalụ nke nwoke a sị ya na ọ mụkwara ụgwọ isi gị, ma nke nwoke mekwara sị ya na that is wrong. Ọ dịrọ mma, ọ dịrọ mma eziokwu. Ka anyị gwakwa onwe anyị eziokwu. Ọ bụ na nwanne gị nwaanyị bụ ihe a kịta ịma like ya. Otu anọ na ọ bụ na ọmụm m na like itinye myself na shoes ndị ọzọ. Ọ bụ na ọmụm ma agbanwu ya bụ ma akwa agbanwu ma akwa agbanwu. Mana anyway, tata anyị na-ekwu maka ndị bụ na ụmụ nwaanyị na ha bụ isi sekpụ ntị na separation, ndị na-achọghị work ya out, ndị bụ na ha nwere good men mana ha achọghọ, in fact ha na-etake undue advantage of that man's goodness
maka na ịma na ọwụ a patient man, maka na ịma na na ọwụghọ an abuser, ịma na ọ a caring man, ịpụtazi na-eme ya ka o si masị gị. Okay, but one day you push ruo ya na wall, or man penetrate, and he will bounce back to you. Wow, shock again. And I'm sure they're ready for the shock, because omume abụghị omume exhibit before. Mana then ụmụ nwanyị bụ na ọha nwa bụ ndị nagging wife na ndị dị problematic. Unu aka iji maka ya wee bịa n'ụbọchị nke taa. And ndị nke bụ na a na-asị unu kwụsị, unu acha ekwụsị ka awọ ka marriage out. Mba, unu ka nji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Kpọọ m na 07060485853 ka anyị malụ na ọkazi mma na ụmụ nwanyị kwụwara ụgwọ isi ụmụ nwoke, ka onye ọbụla afụ ihe ibi ya na-afụ. Hello, good evening. Justice Otekwa akekwan. Anyị dị mma. No. Aghọtara m, o mean onwe ha regards more respect. O nwere ihe ome ngili Igbo ka anyị nọ. Yes. Okay, Justice, I hear you. Ana m ihe ikwu. Ọ dị very very unfair nke nwanyị, except na unu emezikwa open marriage. Mana ndị ụwa kịta nwere ife unu adịghị eme, nwere ihe nyere unu wee nwepụzi enwe open relationship nwe open marriage. Mana ịma na onwe ndị na-ahụ hapụta open marriage along the line, ofu onye afọ alụwazie in love, ọmakwụzi onye nke ọzọ edide, onye nke ọzọ a na-emekwa, onye nke anụ a na-akụpụkwa. But the issue is that so long as they were agreement that na ihe a marriage between the two of you, na I wish I just was thinking na o kwesịghị ịdị that opundential. Let me come borrow word ya. O kwesịghị ịdị that opundential, because onye nwe respect, regards for you, ama na-eme gị that kind of thing. Hello, good evening. Ke ime ana m anụ gị ọfụma. Ka afọ gị na ebe isi akpọ m? Excel, no. O tekwa ndị ọzọ na-ene gị anya. Ọ bụrụ na ị nọ na life na-efe ofu anya ka m mechi were ofu na-ene gị, just na-ene gị. Nsogbu adị, ọkwụ na-echezogo m. Yes, nke si na nwaanyị na-disrespect. Okay, ma.
Okay, imechelu m birthday meelu gị Christmas nsogbu adịrọ. Mm. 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 Nah, mana excel, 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 excel. Mụrụ onye ka m kpọọ gị? Okay, okay. 4.3 bụ onye? 4 plus 3, 104 points plus 3 over 7. 4 plus 3 over 7 times. Nsogbu adịrọ. Na-aga n'iru. Mm. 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 Mm-hmm. Mm. Marriage. Mm-hmm. Ọkwa ịma ọ ka mma na a parent zụrụ nwa ya, ọ ma na ọ zụrụ nwa ya, nwee peace of mind, nwa ahụ na-eme ihe sọrọ ya. Ọ nwere ihe nke a dị iche. Yes, but in terms of marriage, mgbe ị na-abịazi imit somebody else na-abụrụ your blood, o nwere ihe ikwesịghị, o nwere ebe mmadụ ga-eru gbaa break. You understand? Anyị niile bụ adult, like I said, anyị niile bụ adult. Anyị ma what is wrong. Ihe ọbụla anyị na-eme kịta, anyị sara anya na mmiri. Ịchọ disrespect mmadụ, there are many ways ị ga-esi wee gwa mmadụ okwu. Enwe ihe a na-akpọ polite insult. Nwaanyị ma ihe kwesịrị na-apply polite insult. And onye na-apply polite insult, ụmụ nwaanyị dị respectful to some extent. Mana nke nwoke filize na ọcha ịkparị onwe ya. You need the abuse ya. You need the onwe ka ihe esi wee gwa nwoke asị. Ọ ga-adịgodi confused. But of people outright disrespect. Onwe outright disrespect iche. Nke ọ bụla ị na-akparị nwoke, ọ na ị na-abalụ nwoke mba. Okay. But nwaanyị ma ihe kwesịrị ịma na ihe nwoke kpọọ disrespect abụrụ ihe anyị nwa kpọọ disrespect. Onye ka o ji ahụ nsịpụta nsịkwa ịchọ ịba marriage, ọ bụrụ sọsọ na age kwesịrị inwe akọ na uche. Akọ na uche ị ga-enwe abụrụzi plain layman akọ na uche. Ụdị akọ na uche ị ga-enwe, how to tackle issues, otu ị ga-esi na approach issues. Mgbe gị na mmadụ na-emekọ ihe, nwoke nọ na lodge gị ma ga na-eme ihe abụrụ otu gị na di gị, onye ka o ji ahụ a na-enwe special love between di na nwoke na nwaanyị nọ in a relationship or marriage. Ọ bụrụ otu isi etriti John ka ị ga-esi na-etriti onye nọ na nwoke na ụga anụ. No, it can never be the same. Onye mere jealousy ji abịa ịfụ na di gị na-enye mmadụ attention, iwe ga-ewe gị because if feel na nwere onye o kwesịrị na-enye that kind of attention to na abụrọgo gị nwa bụ n'onwe gị bụ nwaanyị. Ụmụ nwoke na-adị jealous na ha feel na nwere onye na-ewerukwa your attention. Ada too much nkata akpa fondness fe mara ka ijefu fe ijefu onye nwana, ọ bụrụ nwanna gị, ọ bụrụ nwanne gị, esizie n'ịkwa aka abanyezie n'ihe ọzọ. So abịa na respect and disrespect, na enwe ihe niile nwere limit.
The only person you get disrespect no wa bu nwoke man elufro nwoke a n'anya. Yes. Love cover, and I say love covered all things. Abro mgbe igburu mmadụ. Onye love ga-abịa cover dead na igburu mmadụ. No. Love covered all things bụ na iwe nwoke a kpasuo gị iwe inecha ya anya sị, ọ bụ na ọ bụrụ na nhụfụ gị n'anya na ife nka ị na-ajụzi onwe gị ọ bụ skwa mụ na ọ bụrụ mgbe mme nke a mee nka. Yes, because onye ka njibe si fụ na onwe unu n'anya. Bible kwuru ya, fụ na onwe unu n'anya. Fụ onwe unu n'anya, nwe ihe dịka disrespect ma adịnwe trust. Yes, ihe kacha egbu love bụ lack of trust. To me, trust na-abịa first before love. Love dịkwa important, mana to me is trust. On trust nwe oge mana mụ na ga-ebi nwu n'ụlọ. Ọ bụrụ ibi ifro onye ifro na ya na-akparị ma ị ga na-disrespect mana nwoke mana nwaanyị. Not the simple life adịrọ hard black pass ya like this. Life bụ ifu mmadụ n'anya otu anụ. Na-eme ihe ahụ ọ sị gị mee. Gị nwa na onwe gị ị ga-ama na asị n'ibugo mumu for this person. Onye niile ka anyị agwacha dị, ọ bụrụ ihe niile ka a na-agụ n'akwụkwọ. Ụfọdụ ihe bụ common sense. Onye mere ị ga-eji wefu nwoke ji ego nwaanyị na-akparị ya maka na ịfụnanya ha dịrọ. Nwoke pụta ị na-aza kọọlụ nwaanyị ọzọ n'iru ya. Respect adịrọ. Ịfụnanya onye love ema mmie like that because ị ga na-etinyegoro onwe gị na show onye ahụ. Ọ bụ na ọmụ bụ onye a. Ọ bụ na ọmụ ka emere ụdị ya ma like ya. So ọ bụghị rocket science. So ifu mmadụ n'anya, there are things ị ga na-eme mmadụ ama ngwa dị gị self. Hello. Good evening. Keke ime. Dị mma. Ka afa gị na ebe isi akpọ m. Afa gị bụ gịnị? Favor. No. Favor no. Gaa n'iru. Daalụ. Ọ ka ọ dị na ọkọkwa ka ụwa dị. Ọ ka ọ dị. Yes. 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 Mma gị na-asị mpa gị ya ji nwayọọ ya hapụgodu gị. I remember. Because mgbe ahụ nwa n'ihe ịma na ọ. Yes. So gịnị anụchago kịta? Okay. When you're done, play after this call. You play music so that we can talk.
Mm. Mm. Yes. And they hmm. Hmm. Mm. Hey. Emeni onye ọzọ. Mhm. Mhm. Mba ụmụ nwaanyị ka enwe endurance. Mm. Hmm. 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 Yes. Hey. Hmm. Mm. And emecha ọ pụọ n'ilo na-spend more than that. Hmm. Hey.
Mm. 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 Jilaki agbafụta onwe ya ozugbo. Mm. Hey. Mm. Oh, ya n'ike gwụ. Mm. Aghọtara m ihe ị na-ekwu. Mm. Mm. Akansụlụ ya. Hey. Mm. Dalu favor. Dalu. What an interesting insight actually, because even ihe niile m gwara unu na anyị na-eme but onwe somebody na pass through the same thing. Onye a nwere ike ọma mkpọnwụ isi nekwa but by bringing up the topic ị ga-afụ a lot of people ịgwa gị na ihe ndị a niile na-eme ọ bụrụ hearsay, ọ bụrụ na just na Chinazọ just na ọ bụrụ ofu topic bịa ihe ndị a na-eme. Wanda anyị ga-emepe Kenneth na phone line ka anyị kpaa nkata ụmụ nwoke na chitina kedu ife a ga-emefa iwu na mmadụ niile na because ọ na-awụpụta na-edefend ụmụ nwoke na public a na-asị njikwa zuo ike ife ebe na-edefend ụmụ nwoke because ama m the value of onye ọbụla abụ m nwaanyị already so ama m the value of ịbụ nwaanyị and that what am the value of ịbụ nwoke and I believe na ọ bụrụ ụmụ nwoke niile nwere agwa ọjọọ otu ọga nso believe ka na ọ bụrụ ụmụ nwaanyị niile nwere agwa ọjọọ ka anyị na-ekwu bad marriages o nwere people nọ na very sweet marriages ebe a efu ha mana unfortunately ha nwe na onwe ha sef ihe ha na-adị ọ dị adị n'ilo ka nke ndị ọjọọ si adị because onye ọbụla nọ na marriage a na-asọfụ onwe onye kacha ata afụfụ n'ime the marriage a onye kacha ata afụfụ n'ime the marriage bụ onye na-aga from place to place na-achọ onye ga-enyere ya aka by that way anyị na-anụ ihe na-eme
mana those people ọ ya awụ marriage ha na-atọ ụtọ ị ga-anụ ya n'ilo ihe niile ha na-eme n'ime ụlọ ha dị happy onwe ha zuru ha bụ best friend each other so n'idiro ịdị ịkọlụ mmadụ anything na-eme n'ilo but ịbịa na marriage ifu na nke nwoke ọlọkụ gị out nke nwaanyị ịdịrọ open so mana ịdịrọ open ahụ bụ because na trustụrụ onye gị na ya nọ na ịlọkụrụ onye out bụ because na trustụrụ onye gị na ya nọ therefore ifuze na ị ga na-trust ndị nọ n'ilo akụkọ gị ịkọla ha ga-akọrọ na ya ntị Chinazọ ya anya dị ma na nne onwere ka Odenigbo ha feele maka na nwekwe na ife mma ebu ya bịa ebe a ka anyị tinye ọnụ maka anyị mana ka one person na-agabiga that thing enwere other 10 to 20 persons na-agabiga that's life ka people na-enjoy kwa marriage one person enwere another 20 to 50 persons na-enjoy kwa marriage but ihe anyị na-ekwu maka nke ndị dị njọ ka ị ka a ga-esinyelu ha aka ọ dị very important kedu ka a ga-esinyelu ha aka hello good evening okay style gaa n'iru ị na-ekwu maka disrespect ike agwụgo gị it's an ike gwụrụ situation my dear ike gwụ Amen. Amen. Oh, amen. Mm. Mm. Nah. Nah. Yes. Ndị otu gị na mgbe ya amụ ejima eme invite Hmm. Hmm. Ihe na-emekwa. Amen. Amen. Mm. Daalụ Excel. Adọ ihe a niile mere ọ ga-eji wee bụ nwoke na-egosi nwaanyị shigi nwaanyị a na-disrespect ya agwabugo m unu bifo ebe ọbụla love dị enwere ihe dịka disrespect nwoke love nwaanyị a ga-adịcha loyal to you and so respectful ee ịpụgodo apụ ihe ị ga na-agba agwa ịgbanatarụ to your wife nwoke na-respect kwa nwunye gị love nwunye gị kedu ihe ị na-akọzi why the same thing these things will not scratch my back and scratch your back all the same thing ime otu ịchọ ka mmadụ si treat gị si otu an treat onye ọzọ otu isi bụrụ nwa mmadụ ka otu asị onye asị wee bụrụ nwa mmadụ si ha n'eluigwe wee tụdata ọ dị very simple
life anyị adị easy o. But unfortunately, to do the right thing na-afịa anyị arụ. Ọ na-adị nnọọ ka nya amarọ m. Hello. Okay, Favor. Fevi na-ebe akwa. It's well. Thank you. It's well. It's well. One of them chọkwuru ibe akwa na stew, but chetara anyị nọ na live na YouTube. Yes, ọ bụ na ịchọrọ ịma ka isi eme ya n'ime studio, just gaa live on YouTube, type of Vote FM Odenigbo. Ị ga-esonyela anyị n'ihe anyị na-eme. Hello. Good evening, Kekwan. Good evening. Ka afọ gị na ebe isi akpụ m? Afọ gị bụ Glory. Mary. No, oh Mary. Kekwan otekwa. Ndị mma. Ndị mma. Gaa n'iru. Ọ gbakwa n'ike nke m, my dear. Daalụ. Daalụ. Thank you. Amen. Hey! Ọkọtọkali. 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 Bịa Mary, bye bye. Bye bye. And eziokwu ihe adịrị encouraging to the single. If fụ ụmụ agbọghọbịa na-eru ụmụ nwaanyị kwụsịgoro ịnụ di, ọ bụrụ obi ụjọ na-atụ ha sị gị na ike nwoke adịrọfa. Otu a ike nwaanyị esiri ọkwụzi dị ụmụ nwoke a na-achọ bebi mama, otu aka ụmụ nwaanyị si akwa na-asị na ike adịrọ ha. Onye ọ na-adịkwa ka onye ọ na ya nọwaziri onwe ya, because adị m sure na Favor kịta ọ nọbe di ọzọ. Ada ama m onye nụrụ di na age 15 kịta anụ a, ọ ka agbakọ m age ada dị, ọ dịka ọ dị 37, ọ ka dị very young. Amana adị m sure na ụjọ ya na-atụ ya, this kind of experience abụrụ experience ị ga-enwecha ị ka chọkwa ịnụ di. Hey, ọ fọ nwa obere ka 6 kụọ. Ọ dị m ka ọma anazi na ọ fọkwa nwa obere ka anyị kwalụ naba. Hello. Good evening. Ke ka ime? Ka afọ gị na ebe isi akpọ m? No, esa nwata. Ndị maka ndị mainland. Ọrọ ndị nke m ka ọ bụ ma ha hapụ n'unu. Daalụ. Eche m na sị na ndị ochie na-anụ nwaanyị na-abụ m ịtọ.
Mm. Kedu ihe a na-azọ? Mm. Daalụ. Daalụ sọ. Okay. Enwere m ike ipik ngwa ofu call, just one more call ka m nwee ike pịachie ya n'ụbọchị nke taa. Daalụ na unu niile na-asị na m na-try. Kekwana ife m eme? Ọ ihe sign up for, and adị m happy na m sign kwa up for it. Maka na amakwa m ebe nkala ị nọ na ọ bụ na m anọghị n'ụdị n'Igbo. Hey, ụmụ nwoke, ụmụ nwanyị, okay. Anyway, otu ọbụla o si na dị, ka m pick godo. Hello? Honorable. Keke ime. Can you try? Mm. It's a pity. Mm. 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 Honorable, time adịọzi. Time adịọzi, daalụ. Eziokwu. Mm. Daalụ. Alright. Okay, enwe m ihe m nwere ikwu until echi maka na time adịọzi. Ọ bụrụ maka okwu a wee okwu ya wee kwugide ama nkwucha ekwucha. Na-asị unu daalụ. Favor, Excel, ndị niile kpọchara m, Honorable Eze Nwata, unu niile ebe unu nọ wee kpọọ m, biko na nna asị daalụ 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 kunsi wee nọnyere ma ndị ncheta ma ndị
chetara ma ndị na-achọ ịkpọ m, ndị ka na-akpọ m nkịta anọ m na-epik nzukọ ọrụ unu biko nu ka ọ dị echi kasị ka echi bụrụ ụbọchị ọzọ mụ na unu ga-anọ n'Odenigbo maka na ọ epiti ọ epiti ọ epiti na anyị na-eme onwe anyị ihe anyị na-eme onwe anyị chezozie na anyị bụ mmadụ. Anyway, onye mara asụ sụọ naanị, onye amaghị asụ onye mara asụ sụọ n'ikwu, onye amaghị asụ sụọ naanị anakalị a sị na agbacha ọsọ ọ na n'ukwu. Ndewonu, ka emesịa.